Akwa ife na-eme ọya dị ya ka kpọrọ amụnsu. Nke a bụ obu ife eji eti obu n'ọgwụ ndị amụnsu bụ ka ọgwụ ahụ ghara ime ọdịkata edekata echigaba echigaba ka eji eti ya obu a. Obu a aba ka e were jide ndị amụnsu ọ bụrụ na achụ amụnsu, kama na ife a na-eti ya n'obu ahụ na ya bụ ọgwụ ga na-adị ire 24 hours of the day n'ọnụ oyibo. Unu ga-anwa nke a ka akpọrọ nchu egbe. Nchu egbe a si achụ egbe ma egbe na-agagharị tụọ ka ya kwa ụgwọ ga-esi na-achụ ndị amụnsu. Mgbe amụnsu si na-efe na mama nga n'iru, amụnsu na-atara onwe ya tara onwe ya, nke na-ejiri onwe ya jere onwe ya, ma nke ọbụla mekọtara wee sị na-efe na mama nga n'iru si ọgba gachugide ya ọsa n'ọnụ. Nke a bụ isi enwe ị na-anya ị ga-afụ ya. Nke a bụ isi enwe a ga-eji ya wee nwegharị isi ọnya ahụ n'aka ndị amụnsu, ma amụnsu oru ma amụnsu Igbo. Ọya dị nka. Nke a bụ nduru ọ ga-anọ n'ụra ihe ọbụla ife na-eme ọgazie. Nke a bụ ọta bụ ifuru. Nke a bụ ohu. Nke a bụ kii a ga-eji wee gaa agbachisi ha. A ga-agbachi ha anya n'ụbọchị na gbachie ha na Eke, gbachie ha n'Orie, gbachie ha na gbachie ha na Nkwọ. Nke a bụ chen a ga-akụ ha. Ọya dị ya. Ọya ka nọ n'ụbọchị tata onye Eke. Ọ ka bụ nke na-eso dibịa n'ekwu asị m ya gazie. Ụbọchị mara bụ mma ọ na-eso na n'onu m. Ụbọchị mara ụnụ mma. Ife na-ekwu bụ na amụnsu ma amụnsu mmadụ aja afụ ụnụ. Ụnụ jebe ejebe ụnụ ga-ejeru, ụnụ na bana bụ ụnụ ga-anaru. Ikuku adịghị ka agwụ akpa oge ịgbadị amaghị obodo. Tụọ nsị ọkụ ga-esi gere ike kọfọ na ana ise. Isi kwuri anyị na 081 05 755 968. Agazie ọhaneze ndị Igbo.